Ụmụnne m na ụmụnna m ele ụtọ n'ụrụ ọ nọ nwekwerechi ọnwa nọ nwe mba nnọọ awụchashiala numo eyi ụmụnne m akụkọ m na-aga iko ngalugbo ene ọ na-emetụ m na mkpụrụ obi ọ na-egbu mmụọ m mana otu ọbụla o shedere a ga-akụ ya n'ihi na ihe ụwawu nṅomi anụ m otu nwanne nwoke akpọ m na fon si m nwa mba nnọọ mza ya sị m nwere akụkọ na ugbo towara ya ụmụnne na-enwe ebe unu ga-eshita anya ụta na ụnụ ta anya ụta mana ụnụ tachakwa ya ụta na ụnụ matakwa na ọhịa mberede na-adagide nwoke ya gaa n'ihu sị m na nne na nna ya mụrụ ha na arụ ha atọ ya wuke diọkpara too osogodiọkpara toke nta na nwaanyị na ha ebido towe na ya dị only 7 years old na ya arụ afọ 7 mgbe ihe nu mere enu mere na ya wee were agwa ọjọọ ụmụaka ekwu anọrọ na ndị nne na nna ga-ahụ vidio nụ ga-anụ akụkọ ya werekwe mụrụ akụ na ihe ya wụ na ụmụaka na ọwa ekwu anọrọ na o nwere otu nwaanyị ọwụ na vileji ha na nwaanyị ahụ nwere oroma ndị na-ama ihe oroma wụ orange na oroma nwaanyị ahụ anya na-atọ ka shuga na ụmụaka a na-akụ n'ukwu oroma ahụ nwaanyị ahụ mgbe niile o ji mkpeshi achụ ụmụachi n'ukwu orenji ya ote ka ọ mahodeghị isi na ezinụlọ dị iche iche ebe ọ hụrụ ya gakwuru na ha eji ụmụ ha na-apụ ụmụaka hapụrụ ya orenji ya ka ọ mịa chaa ka ya ghere ya gere ya were gboro mkpa arụ ọrụ ya n'ihi na ya amụghị nwa nwaanyị ahụ nwekwana orenji ahụ amụghị nwa di ya nwụọ ọmụghị nwa otu ekonoshi ama isi o ji anya ahụ ụmụaji n'ukwu orenji ahụ ụmụaji ekputekwana mkpịrị orenji na ya eso na ndị ekwu anọ orenji ahụ gbabara n'isi na ya na ụmụaka ibe ya otu a ka ha ga-eji nkweke na-ama n'orenji nụ ama ya ọmụma orenji na-adaje ma kekara aka mere nke na-akaba aka ha na-ekwoje ha na-agbawashije ha na-araje na orenji ahụ na-ezu ọtụtụ ụmụaka na ha na-awụheshi skuulu lorite ọwụ na nne ha na nna ha eshibeghị nri ha gakwuru orenji otu a ka ha ga-araga orenji butekwa ire orenji mama ya na mpa ya kpewe ya otu ụbọchị na ha hụ ha ya n'ukwu orenji nwaanyị ahụ na ihe ha ga-eme ha ebido tretị na nwa ya na a ga-apịa ihe na a ga-agba ya ụzọ na a ga-eme eke a ga-eme ya ka ọzọ ya so o ya nọ na mma ya sọ na na-ekwule ya nọ na ihe na ya na-ekwu ugbu a na oshi na ntị keleba ya oshi na ntị ka ọzọ pụta nne ya maliri n'oche nga ọnụ bịa doro ya na ntị sọ na gakwa ihe nna ya kwuge ya si yes na ya nọ na ya etiwe ọ hapụ ya na ntị onye ka a na-agwa ọ ya ka ọ gbahetere that same day mma ya tiri otiti ya doro ya aka na ntị na that same day ka ha gawara ya na ndị enyi ya gawahara n'ukwu orenji ya nụnụ ya gwa ha sị mba na ka a hapụ ịgbanwe nkweke n'ihi na ọ na-awa agbanwe nkweke ka nwaanyị na-eji amata na atụwala orenji ya ọ bịawalekwe ka o bu okpiri ihe na o ji abịa wee okpiri na ọ na-eji mkpeshi na ọ na-eji okpiri nke bụ na ha na-eme imajin na o mite na okpiri na onye a ga-anwụ nga na n'owe okpiri ha hala okpiri ya ndị nwaanyị agbara dimkpa nwaanyị oso o ruo ka ha gara that day mma ya dochara aka na ntị ya gwa ndị enyi na ha ka ha hapụ ịgba ya nkweke ka ya rigoro ya elu ga-eghowe ha jụwasị ya ga-arilie ya sị na ya ga-arilie ya ebido gbagbada orenji enu nta gụgba ya bido rigoro orenji enu ntara nọ n'elu orenji agha orenji na-ada ya na-agbakwụta ya na-atụtụ otu onye n'ime ndị enyi ndị ke nọ n'ala gwa ya sị ya shekie ka o nwee ike daa gbidigidi mgbidi ya nụrụ nga shekie ihe nụ ntara ka ya shekiri lekwe ntụrụ ka nwaanyị nọ ntara buo okpiri abịacha ha nwa nọ n'ala etiwe sọ ọbịawala ha agbawala gasịa ya onwe ekwenụ mmụọ ya gwa na ọwụ na nwaanyị na-abịakwute n'ukwu orenji nụ taa na ọ ga-echegide ntili ya rituo ndị ọ ga-eji okpiri na-emigbu ya echiche ụmụaka ya hapụ aka n'elu orenji nụ ntara hapụ aka ụjọ ma gịnị eme ya hapụrụ ka onye hapụrụ aka ebe o ji aka ya esi n'elu orenji nta fụrụrụ kokara dakara ka ego onwe na nkalaba orenji si na nkalaba ote ka ya dagara gburugburu from branches to branch ka ya dagara gịnụ n'ala ugbi mana ihe emebiela ọdụdụ anụ ntara ya dara nwaanyị nọ ntara ekweghị akọ ya ihe ya ebido ya sụwa ude nwaanyị deruo osisi nọ ntara ala kulite hụ na ihe emebiele na ndụ ya nwaanyị etie were so ga mite ndị nwe na ha bịakwa bịa buru nwa ha gawa ụlọ ọgwụ
nakwa ihe a na-ekwu na-ekwu na orenji enu mgbe niile na nwoke na-ekwe adụ ụmụ ya ọdụ ha were na-ahụ ya ọnụ were ụmụ ha akọ ya ọnụ mgbe niile ya na yato ya na-abịa ama isi na ọ na-atọ ha ụtọ na enweke chọrọ ịbara ụmụ ya mba orenji ha aka ụra na-enwe nwa ya ji na ọ were orenji na ya goro orenji were ga egboro mkpara ụra na ha na ndị mụrụ mụshishi elu n'ala enweke chọrọ ịdọ ụmụ ya aka na ntị na ihe ya na-ekwakwa omena na ha bịakwa bịa bụrụ nwa ya ka ụlọ ọkụ na o si n'elu orenji eda na ihe ahụ ga ya like ihe ya ote ka mma ya ji were oso were ije gwụrụ bịawa n'orenji na bịarute nwa ya mba nọ ụmụ osisi ma ote ya esi adaja aloje ekowala akpa amụ ya akwa mkpụrụ amụ ya agba chịpụta ofu agbawa rụka nnọọ akwa taa na-akọwa akwa chọrọ ihe ihe n'ote ka ihe ngwongwo echi agọshi pụọ kowa mebie mmanya etie anụrụ nga lụlụre gawa ụlọ ọgwụ erute ụlọ ọgwụ dọkịta sọ gị na-ewe ihe ka ya ahụ well na ya ga-eme ihe ya ga-eme ka ya zọọ ndụ kpokete mpa ya bịa gwawa mpa ya na a ga-acha achị nwa akwa mkpụrụ ahụ ya ọ ga-apụ ya apị na enweghị na ihe mebiri emebi mpa ya so gaa n'ihu ma zọrọ ya nwa ya ndụ na ọ ote ka esiri pịa ya nwa ya mba nnọọ pịsha ya akwa mkpụrụ ahụ ya enwewo triti stich ihe niile elu ya ghọta ihe nọ n'ime ihe mere ya wokere totere ọ ka etolitere ka ya hụrụ na ya wu nwa mkpi apịrị apị ihe abịa wụrụ problem nyere mpa ya gwewe so that ya achọ hụ ka ihe beresara ọnọdụ ya nọ krọs imulu na ọwụhụ dị ọkpara ya ka a ga-ahụta na ọ gaghị atụwali nwaanyị ime na awa ozi nwoke na ihe nụ shi na-emule nụ krọs na onye ọbụla wepụtara eji ya ga-egbu onye ahụ nọ ọnwụnwa papa ya akpọwa nwanne ya nwoke ka o so gị dị ọkpara ka ya toro direct na ọhụ na nwanne ya nwoke na ya si na mgbe ọbụla o tolitere lụọ nwaanyị na on a good agreement na ọ tọọ nwunye nwanne ya nwoke ma ọ na ọ chọọ onye a na-aga ịzụrụ nwa no problem mana ya ga-like ka bloodline ya continue mana ọ wụrụ agreement n'ime ha na ya abụọ na enide nwanne nwoke rịọrọ arịrịọ ahụ na ya sịkwala mba ụta ka mịa kampa ya etopụtacha emechazie after years onye ọbụla ghọọla dimkpa omeme ọfụma na ya ebu ego ya na ọfụma ya kpatala ego nwanne nwoke ka ya ekwetekwere megekwa ọfụma nwanne ha nwaanyị alụkwala n'ụdị emechazie mpa ha nwụọ ewetaghị aka mma ha nwụọ ofozie na nwanne nwoke nke nwaanyị alọla di ya hụ nwa agbọbịa masịrị ya likiri ya sị mba na ya agaghị like ya lụchaa this lady ya bịa kọwara ya this problem na ka ya kọwara ya ugbo ene before ya lụwa ya kpokete this girl kọwara ya problem ya na ọwa accident na amụghị ya like this na ọwụkwanụ hụ ọrịa ha gasị masị ọrịa ya butere na ahụ nwoke ahụ nwa na o lekwa anya mma stitches na o lekwe picture elekwe mgbe ụlọ ọgwụ ma gịnị na ya nwere record and documentation of this whole thing na ọwa accident agwa ọjọọ ụmụaka na elekwe ihe ya ga-alike ka o mee ya sị ka ya gwa ya gwa before ya alụwa ya na ya chọghị bịa kọwara distance n'ime marriage nọ ka ha bịa dị ka mmadụ ghọrịrị ibe ya ọhịa eji agwa gị problem ya nwere na ya ga-alike ka ya lụchaa ya nwanne ya nwoke atụọrọ ya n'ime na ọ dị only brother ya nwere na ọ dị humble na ọ dị quiet na ọ wụghị onye okwu na ọ na-asọpụrụ ya na ọ hụrụ ya n'anya na ọ naanị ya na ya bụ ka nne na nna ya mụrụ na otu nnọọ na ọlụbe nwaanyị gbochikwere ya ịlụ nwaanyị echi mana ihe ya sị ka ya gwa ya gwa na ihe ya gwachara this lady the lady agwawa ya na ya agaghị like in a situation ụmụnne abụọ ga na-arị ya elu na ọ ga-ewute ị na-ahụ ke nwoke nwanne nwoke bịa zụrụ ọtara ya mma ya onwe ya wụ di ekwere bịa zụrụ ọtara ya mma no that in that case na ya nwere enyi nwoke ya na ya abụọ na-anụzi na ọ ya nwa hapụrụ ke nwoke n'ihi na ke nwoke si ọ dịbere dị ịlụ nwaanyị taa na echi and ya etozuole topụta ịlụ nwaanyị achọghị ịbịa chewe ya na ya nwere ike chewe ya igbo ruo mgbe ọ ga-achọ ịlụ nwaanyị owuo ya ka ọ ga-alụ na ebe ọ wụ mkpebi ya na ya chọbeghị ịlụ nwa and ya nwa achọpụtala ịlụ di na ka ya mee ka ya gbagharala ya ka ya laghachi agha ya na ya bụ continue na ya tụta ime ya disappear bịa mụọrọ ya na ya tụta ime ya bịa mụọrọ ya na ọ wụ the only person ya dị sure n'ihi na before ya na ya bụ kwuru mewe ihe ha mere na ha gara ụlọ ọgwụ ọ bụrụ na genotype ya AA blood group ya O positive na ọ dị samsam na ọ wụghị onye mmagharị nwaanyị na naanị ihe eji ahapụ gị ewu na ọ sị ya lụwabe nwaanyị taa na echi na ọhịa eji nsọ ka ya kpakọ onwe ya secure future n'ihi na time ụmụ nwoke na time ụmụ nwaanyị adị ma ọ wụ ya na ya hụrụ ya n'anya enweghị ihe sigiri ya na ya bụ na ebe ya ma medical history ka ya gaa tọrọ ime bịa mụọrọ ya na ya gwawa so okay in that case ka ya chọọ n'uwe a ga-eme ihe ichie this lady asị ya no na ya nwa anwa abịakwa ụgwọ ichie na ke nwoke ga-enweta information na ya alụọla di na enweghị onye ahụ ji ụmụ nwaanyị nọ na di eme na ọ na-anụ ketedo ha
na ọ na-ahụta ha so nsọ ala like na ya nwa anwa alụọ di ọhụta ya na ya alụọla di na ya were ihe ọsọkwa ya ga-eji Central Bank of Nigeria na naanị o ji metụ ya ka na ọ ga-ekwe na ọ na-eme ihe witi ụmụ nwaanyị nọ na di so na ọ hapụga ịbịa kwa ụgwọ isi ka ya ga tụtawa ime n'aka ya n'ihi na ọ mankwara na mma nwoke topụ ka ya bịa tụtawa ime n'aka ya bịa mụwara ya ha mụcha nga ha gba amụ ọ bịazie bịa kwa ụgwọ isi ihe ga-eme ya tụrụ ha ime disapia blọk ya make sure na ọ mahụ na ya tụọla ya ime Obiọma kpaa ya na ihe dis lady kwuru Obiọma kpaa ya ego ọnụ n'ihi ihe o kwuru ya sị nụkwa nwata nwaanyị ka ekwetere ịbịa mụọrọ ya nwa bifo ya na-abịa hụ nne na nne na ihe kele na ọwa ịhụnanya na lọv ya nụrụ ga-abụpụta ego ma ụmụnne ma ezinụlọ ya eme ebe ahụ ole sọwa ihe eji ego eme na ha riri ego sụọ ya sụrụ ha ego n'ọnụ ya foduru ego ya sụọ ha nọ n'ọnụ n'ihi gịnị ịhụnanya ya nwere ebe dis lady nọ ọ ya ka ha nọ na-eme ihe a na-agaghị ọnụ ọ bịa tụta kembụ relocate ya dewe ebe dị fa ọ nọrọ ebe a mụọ nwa nwoke ngachacha onwe ya after 1 year ọ kpọwazie enyi ya nwoke nọ rịọ wee sị ya dị sorry ke nwoke agwa sị na ọ na-adị sorry na-ele ihe o ji block ya everywhere blacklist ya enwe ebe eche iche na ọwụ gịnị ihe o megekwere ya destin na o just na-eme nga ya every time na ole ebe ọ nọ ugbu ọ rịọ wee mmadụ abụọ ọhụrụ onwe ha n'anya ha reconnect ha kwa again the girl atọrọ ha kwa ọzọ disappear ha block ha kwa again gaghachi ebe ọ nụrụ nwoke mbụ mụọ ha kwa ka abụọ ya wụ 2 boys ọ gwa wee sị na ha onye mụrụ nwa batara na ahụ by then this lady ebuwele na kemgbe ya gara na ọwụ na ka abụọ ya mere ya explanation gbagotere ma ofosikwe ka ugbu ene na ihe ga-eme nọ na ọ dịla ka ọ ga-adị ya dị very happy si ya nsogbu anọ na ya chọzikwe ka ọ ga ọzọ na ọwụta ka ha shiri mụọ ụmụ nwoke abụọ ha ekpebie dat na ọwụ na ụmụ nwoke tocha ha nwere ike na ikpeazụ ha mara ihe ha ga-eme ka ha mụtakwuo otu esi nwee ụmụ nwoke abụọ nwanyị mba nnọọ ya ebupụta ego ga-alụọ this lady kwụọ ụgwọ isi ya na ya abụọ biri dịka di na nwunye na nlụcha na-alụcha this lady ya dịka onye akwara aka problem shi n'elu shi n'ala ego ya gara nara bankị eji emege biznes na-atọ ọnụkwana up biznes gaga ọfụma ego bankị so return ọnụ ha chọrọ enidere ego ha bak mgbe ya na-eme ka ya kada ego anya ashi ha dimkpa awụzikwe hụ dimkpa enwezi ọbịa dị ya nye ya nsogbu from inye nsogbu ọ dịzị ka ya dara korokotom iri nri ọnụ wụrụ problem na ha eriela nri na nwanne nwoke na ya kwụọla ụgwọ ụlọ na nwanne nwoke na ụmụaka na-etile ha na skuul ka edi ọkpara nọ 5 years old ka o toro nọ 3 years and na-etile ha na skuul akwụọla ụgwọ skuul na ọwụ nwanne ya nwoke n'ihi na ọ lụbeghị nwaanyị n'ọwụ ya nwa buga ha n'ọkwana ya nwa wụ na ha survive na ha dị ndụ dịkọ comfortable ihu ị ga-ama na aka acha na dị mkpa korokotom nwunye bido nwenwezi ahụ mgbakashi nwaanyị mba nọ n'ọwụ ihe ejiri akpọga m kọlụ n'ugboene nwunye ebido nwenwezi ahụ mgbakashi ahụ na-agbakashizi nwunye iwe na-ewezi nwunye gwawe na ọwụ na ya ga-echeta na ọdọdọ ya bidoro after ọ lụrụ ya na gịnị ka ọ pụtara na ihe ọ pụtara wụ na ya na ya abụọ rụrụ ala pụọ ezi elu na ya na ya abụọ megidere ochie nwụkwana ex ya na ihe ya na ya abụọ mere na Chineke anabataghị ya na ọ wee ebe ọdụda ya na ihe Chineke ji nu ya nkwa na ihe ha ji arịọga nri na infọmeshọn ya na-enwetawo na nna ụmụaka nwoke tụrụ ime ha na ọ nọ ọfụma na o butela ego mbute na ya agaghị eme ala biological father of these kids nwee ụdịka ego ahụ ụmụ ọ mụrụ na-ata ahụhụ somewhere na ihe ọ pụtara bụ na ekekọhụ ya na ya abụọ na ya dị very sorry ịgwa ihe mgbe ya na-agwa ya mana ya enwene mkpebi ịga gwa that young man na ya na ya abụọ kwụrụ ụmụ nwoke abụọ na ụmụaka na ọwa ụmụ ya and na ole anya na ụmụaka yiri nna ha na ya ga-like ka o divorce ya ka ya chịrị ụmụaka chigara onye nwa nwa ma ọ wụ ya na ya abụọ agaghị apụta na ihe isi ike na ọ kama ka ha rịaga na nwaanyị mba nọ mza na nga this lady nọ na-ekwu dis na ọ dị ya ka ya mepee ala sogbuo ya na ndụ ọ dị ya ka ya egbuo ya to cover ihe mere onwere echiche na-abatafo ya n'ime ya decide ya na abalị taa na nwaanyị ya ga-emeki sure na ọ nwụrụ ya ga-ekwegbu ya ga-suffocate ya ga-emeki na ihe na-agọzi agụrụ uwe iwepụ ndụ this woman mana ọ dịgara ha ezi n'ihi na ya nweghị onye na-egbu mmadụ na-enwebe otu ya na-eshibechie ya
na ihe ihere ọ chọrọ iwetara dị too much na ele otu ya ga-eshiga gwa ndị obodo na nwaanyị nọ ntara ha edugere ya gaa lụọ na ya na ya abụọ dissolve ọla dị marriage ya bụ nọ n'ime na ụmụ okorobịa abụọ ha dị awe na ya mụọna ya eji ụmụ okorobịa abụọ na ọwụwe ha ụmụ ya na ọgwụkwa na ụmụaka nwụrụ anwụ na ọwụzi ha ụmụ ya na nwaanyị mba nọ na ihe ihere na ọ dịrị ya too much na ya dị ya ka onye ya ga-ebido ha ụwa n'isi na the only thing na-eme ya obiọma ka nwaanyị a chọrọ ịnapụ ya ụmụ ya abụọ na akwa ihe ya na ya kpara ya gwakwara ya agwa ka nwanne ya nwoke mere ihe n'ihi na nwanne ya nwoke ga-ama na ọhịa na ọ wụbara na nwanne ya nwoke agaghị abịa mee kọwa akụkọ ihe mgbe ọkụ ganga na ya ma na ihe na ọwa otu mmiri sokwa n'otu ite na ya gwakwara nwaanyị nakwa ka nwanne ya nwoke mere ihe ọ sị mba ka ya yuzuo ochie ichie na ya ga like ya na ọ ga-eme ya obiọma na ụmụnne abụọ ya elu na ya amaghị otu esi ewe ya ekwerekwo ọ bịazi ugbu a na-achọzi ịkpọrọ ụmụ ya ya elepụtara n'afọ ime ya mere ihe niile gịga ikpogara nwata nwokorobịa ya na ya bụ ọkwụrụ tọọ ime na nwanne enyi ahụ ka ya hụrụ ya na ọ nọ nkọl ya chọpụta na onye ya na ya gbakwughị na fon na ọwụ x ya na ọ rịkọnekt ya ala ya amabeghị ma ọ gwala na ya agwa ma ọ chọrọ ịgwa ya na o megara ihu akpụkpọ kemgbe ya mawo ihe o megara n'otu o si eme gị na m ledere ihe mgboto wadere ya mba ụwa na ụnụ gwadere ihe ya ga-eme na enwekwa ihe m ga-agwa ya na m gwata ya na okweghị ya ịdị ụmụnne m okwu ekwele kwucha m si ode m ya sị nwanne m nwoke ya sị tụruo ntị ala biko tụruo ntị ala ọfụma ka ịnụ ihe m chọrọ ịgwanụ ihe m ga-agwanụwa obi m aga m agbọtọwakwara ya ụmụnne enwe ihe ha ga-agwanụ ha ga-agwanụ ya mana ihe m na-agwanụ ugbu a ihe m ga-agwa otu nne m ihe m ga-agwa onye m hụrụ n'anya ihe m ga-agwa onye anybody bịaketere m chọrọ ihe m ga-ekwu my own opinion ọ ya ka m ga-agbọtọrọ n'ebe a ọ bụrụ na nwunye ṅụ let's assume na this young man chọpụtara that na ụmụaka na ọwa ụmụ ya ọ ya bịa si na nwunye ṅụ prove ore one way or the other na ụmụaka ahụ ọkpọ na ọwụghị ụmụ ya gị na nwunye ṅụ dọka ukwu unu ga-edefeat unu ga-emeri ya onwe father stand her chance mana in this case wụ na ọ nwunye gị kpachapụga ṅụ na-achị ịkpọrọ ụmụ ahụ ga-akpọgara ya in this case ọ nwunye ṅụ suggest ịkpọrọ ụmụaka ga-akpọgara nwoke nwere nwa ọ bụrụ na this man pụta n'iwe na ọnụma sue ṅụ to court nwunye ṅụ awụrụ an accomplice o claim all damages ụnụ ga-akwụ ya na ọ ga-ekele mụtakwa ụmụ ya n'ihi na enweghị mgbe nwunye ṅụ gwara ya na ya ara ime ma ọ fọzie na o take full responsibility ọ dịghị involved enwe mgbe nwunye ṅụ gwara ihe dị otu ahụ and o doro nwunye ṅụ anya ọfụma na ọ ya nwe nwa gị na nwunye ṅụ konivụrụ zuo ya oshi mmiri amụ ọ ihe ka ha ga-ahụta ya ya pụta n'iwe na ọnụma na ọ bịara kpọọ ụmụaka ahụ ị ga-adọtali ya ọ ga-akpọrọ ụmụaka ahụ do you know why your wife dịgidere corny ọ dịgidere aghụghọ dịruo n'ụdị na o make sure na ụmụaka ahụ amụọ ha n'ime marriage ụmụaka ha mụrụ ha before gị lụọ mama ha before gị lụọ nwunye ha ọwa another thing ọ ga-eji ekpegide ụnụ abụọ ghọrịrị ya now ihe m ga-suggest ka ị mewo ọwụ na nwunye ṅụ chọrọ ka ụnụ gbasaa to me enweghị ihe emebi ọwụ ihe na-adagide nwoke na-adabilie kama nwunye ṅụ hụtara na nwoke akpatala ego ọ chọziri iji ụmụaka laghachi back to that young man and ọ ka hụrụ ya n'anya yes ọwụ na ọ like ya ihe omekọ ga-eme ya ọ pụbe ọ sị na ya dị ready ka dị nwoke abịa lụọ ya kama na ọ ka nwoke adịbeghị ready meaning that nwunye nka hụrụ that young man n'anya now ihe ị ga-emewu grant ya divorce ọchị kpọrọ ụmụaka ya kpọrọ ụmụaka prepare your mind wepụ obi ebe ụmụaka ahụ nọ n'ihi na ma nne mụrụ ha ma onye tụrụ ime ha abụọ itimo ị ga-adọtali ụmụaka ya awụ ụmụaka mụrụ before marriage before gị lụọ nne ha and ịdị away condition ejiri mụọ ya law kwuru that na ọ bụrụ na ị nwetara onwe gị n'ọnọdụ dị otu a na inwe ịgakwuru ke nwoke gị na ya ekwuo gị kwụọ ya ụgwọ ya edoneti ara ṅụ mmiri mgba gị were gaa mụrụ nwa echi ọ gaghị ekele mụtali ụmụaka ahụ
ọ gaghị anatali ya, enweghị ga-eme ka ọ natali ya atọ, ya ọwụ donor. Mana in this case ọ bụghị otu a, gị na this lady tụkọrọ ukwu ọnụ bịa ezuru mmiri amụ ya, ọ ihe law ga-ahụta ya. Ọ offense a ga-ahụta ya nọ gị na this lady, gị na nwunye m committed offense, and nwunye m na-anọrọ na on his side, ihe ọbụla ga-emenụ gị luzuo ọ ihe ọ ga-eme. Abịala bịa gbawa lịkalịka ịma otu eshiri m ụmụaka awụghị ụmụ gị. Divorce ya quietly, ya kpọrọ ụmụaka ahụ gakwuru onye ọya na ya abụọ, wepụ obi gị ebe ahụ kpamkpam. Ma ị na damages or maybe refund, enwe onye ga-refund because gịnị, ihe a wee crime, gị na nwunye tụkọrọ aka ọnụ mee gịnị, commit ya wụ crime. Wepụ obi kpamkpam, dissolve ya kpọrọ ụmụaka gawa because of ego ha nọ n'ebe ahụ, ọ ga-echetakwa ya gawa, no problem. Chọọ wee gaa lụgharịa nwaanyị, gị ga ụlọ ọgwụ, ha enye features of the man or the features of the donor. Ọbụgodu na ị chọghị ịhụ ya anya, gị ga mee IVF, use donor. Gwa nke nwaanyị, ọkwa na ị chọghị igwe, gị na dọkịta ga discuss ya, gị gwa nke nwaanyị na ị chọrọ ịmụ nwa IVF, unu discuss ya, gị na dọkịta discuss ya, enye donor, unu eme ihe unu na-eme codedly, enweghị ga-anatali gị ụmụaka ụmụ gị. Gị sikwa na mba na ị chọrọrị na ọ gere bloodline, let that lady na-agakwuru dị aware na nwanne gị nwoke ga-atụ ime. O kwere omeokwekwere, you look for alternative. Gị sikwa na mba to avoid all these things, ihe ndị a niile gaga na-eme na ga-emere nwa adopt. Enweghị ihe all these things enweghị ụzọ eshiri ihe ịchọgawo nwa ị ga-azụ so that ị kata ahụ tomorrow nwa ahụ eletara. There are so many ways to have. Nke mere nwa adopt. Ọ gị gaa ụlọ ọgwụ, doctor suggest unu eme ya otu unu chọrọ isi mee. Doctor ga-agwa ebe ị mana na ihe no problem ị nwere, lekwe. Gị kọsara doctor, ya nye options. Gị choose. Ihe na attack na enweghị ihe ị gawo, enweghị ihe chọrọ ime ugbu a na-adịghị possible. Ihe ọ bụla chọrọ ime ugbu a na ọ dị very possible. Ọ gị gaa ụlọ ọgwụ, chọọ surrogate mother, kwụọ ụgwọ, ewere donor, nwata nwaanyị ebuo nwa n'afọ ka ịṅụ nwa gị. Very simple. Gị chọọ way the surrogate mom inwe ike kwụtelekwulitekwa onye ụgwọ, ya ewelitetụkwu nwa ahụ, nwa ahụ galiteta isi gị kpọrọ. There are several ways to have children, ma ọ na ịchọ ọ ijikwa ego gị. Ịga ụlọ ọgwụ gị si chọrọ iyi yuzo surrogate mother, ị na-aga ịlụ the mother, ị na-aga iri the woman elu. Ewere donor so ya n'ime the lady, ya ebuore nwa ọ ga-ekwụrụ ụgwọ, eke ị ga-aṅụ nwa, amụ nwa eke ịṅụ nwa. Very simple. Gị larụ ga zụrụ ụmụ, ga rezuru ụmụ gị. Ịchọ ya ole ọbụla ị chọrọ ịmụ gị mụọ n'ụdị ha ya nurse, kwụọ ụgwọ, ma ntọ kamera n'ụlọ, mee ka ịshọ na onye abịa elekọta nwa na ihu nwa ahụ akpagaghị agwa ọjọọ. Ga-erezere nwa ihe chọrọ ịmụ, gị mụrụ nwa. Hapụ isiokwu ị na-aga ịkpa, hapụ ya ka o kpọrọ nwa gawa. Ịdọ ya ga-adọtali ụmụaka, ị gaghị adọtali ha ka nwoke ha ga-ekwe ka ị ga-adọtali ya, even ọ ga-eklem charges, ihe ga-apụtali n'ime ya. O woshi ka izu na oshi mmiri ama ọhịa ọ ga-ahụta ya. Ọ gaghị ahụta ya na nwoke ibe ya nọ n'ọnọdụ onye dịrị ya. Ọ gaghị ahụta nwoke onwere ihe gbakasịrị sympathy ọ ga-enwe for you. Ka nwa ya chọziri ebe ka nwoke akpatala ego, o kweghị ịlụ ya, lekwezi ọ ga-akọwaziere this man ihe n'ọnwa, gwa okwuchazi akụkọ ogologo akụkọ ya present ya 2 boys na ọwa ụmụ ya. Enweghị that man na ga-eme to have those kids and ọlụbeghị nwaanyị. You don't stand a chance. Agalaga dọwa ya nọrọ ya na chie, ya dere ya na chie. And enwekwala nwa gị si na gị wepụ ndụ ya, ị ga-adịkwa surprise na igbucha that lady, police abịa kọọrọ gị aka. Ọ bụrụ na enwere otu o si gwata enyi ya nwaanyị ọ ụmụnne gịnwa ga-awụ prime suspect. Efilikwere na ihe ọtọ pụtala na ya achọzi gị, ọ wụzikwe naanị ọ wụzikwe secret. That secret is no longer protected. Ịmabe ndị n'ọgwara o nwere ike ọ gwala ụmụnne, enwe ihe mere Igbo ha asụ ikekwe nwanne ha nwaanyị agwala ya na ọkpọ ụmụ ya gakwuje onye ya na-ekwụrụ m nwa, ọhịa o jiri gbuo ya. Polisi ga-akọrọ gị aka n'ụzọ, ọwụwekwa ntị gị na ya pụọ. Otu agwala gị ọwụzikwe naanị gị ka ọ gwara, emetụkwala ndụ ya aka, ya kpụrụ ụmụaka ahụ gakwuru pụwa na ndụ divorce ya jejeli wayọli ka ọ gawara onwe ya. Ụmụnne m kelewu ihe m gwara ya, enwekwa ihe unu ga-atụkwasị, enwe nnọọ ihe unu si ya mee, unu si ya gawa court, ya ga duwe ya na ịdị aware na ihe no problem gị. Very obvious one. Problem self ndị obodo dị aware. Ịdị aware here with your record.
now ụmụaka amụrụ ha lekwe mgbe amụrụ ha lekwe mgbe ịlụrụ nwunye gị in fact ọwa an orchestrated thing ọwụghị enwe ihe a ga-enwe ị ga-agụla ha li nwaanyị enwe otu ị ga-esi enwe ya ewe around it ọ ga-ayọ beans ka ọ yọcha ọ ga-emefu dị ya a ga-akpa isiokwu akpachakwa ya ụmụaka kwa tolitekwe hụkwa na ihe after all na ihe na ọkwa biological father ha na aghọrịrị mpa ha they will still stay with him enweghị ihe a ga-eji alọghachita to you like wepụ obi n'ebe ahụ ihe mere na-eme replan enwebe ihe mebiri emebi ịdị ndụ enweghị ihe iluzuru ọ ga-adị mma ma ọ dị mma ọ ga-adị mma echi rebuild your life pick your pieces bido ugbo agadawa ụmụnne m ọhịa m gwere enwekwa ihe unu ga-agwa nwe nnọọ ihe unu si ya mee unu gbotowara na comment section ọ sị ya ga-ebiri nga aha na enwe nnọọ ihe unu ga-agwa ya na unu gwe ụmụnne m ọhịa m gwere plan arịa adị ndụ ma lụrụwa the reason alụ ọlụ agba ọsọ ọwụhụ na edefeat elengo kama ọ ka ị ga reboost onwe bịachikwa gbagharịa ha egwu ọzọ ị ga-agbata ọfụma plan well you will stay well ụmụnne m enwe nnọọ ihe unu ga-agwa ọgọ ha m n'ọnụ udo dịrị ọnụ